International. On Apple, I know here live. Facebook Unifiers. I work all over here Aguleri. Kind of one night working. So the way Molia Makurili 2024. I better get one Abanabo is no Mambala. I have a million Boba catalog. Yeah, when hold to million Kenna Aguleri. I got to Tunzu. Tunzu Aguleri. I got to yeah, I'm deep right there. Right. Now the money is mother. I don't know what I'm come on, I will why I see now the why I just find the five one. By this time next year, I have to go child education. I'm going to move by this time. Chico. That's an accommodation abaluru ko mo wa ina ko mo chakwa na hapo na aka onye ko na shashi jugo amu me ko tera mo now Unifiers. One electric. One come on, aqua, you need to change the aqua. One guy out of good idea. Oh, I got to you have one you see. Get off again. Go out to go again. Abana be so ma bala alusu ngana so mala so mala aso ko da so wa na ala na zo nwa omo ya usa mo ni bo mo ya cha na bala bege mo ya kuro ta bela ge na lembe mo ko ke bela bege ta kwa na na bela bege bu wi be ma iba ka mun ne na so bele na
ekwuru onye ọbụla sị na adịla onye nụ mana adịla onye abụ mma ma nwoke ma nwaanyị na-abịa rịba ala na-azụ nwa bụ ị na-ebunye nri ị na-enye ego ị na-enye ụlọ ị na-enye nwa onye ọbụla nwa siri ka gbabata be gị kwee ya nwa onye ọbụla ego siri ka gbabata be gị kwee ya nye ego ezigbo okwu n'Igbo ebe a ka o eji n'aka ya bụ nnukwu eke Igbo o ji mara nnukwu ụbọchị onye adịlụnụ mmeke dụnụ mma edunụ mma edunụ mma nkwụ anyị bụ ndị ụnụ gakwara ebe anyị kwudo ọ dịkwuru anyị mma ọkọ dịrị onye olu ka ọ dịrị onye Igbo onye agbakwa na anyị Deputy. Chukwemeka nwa Kogolo. Ezigbote nwa amụrụ na ala Ọnụchukwu. Jọbala eze Chime. Ndị flọgụ Junyi. Onye amakọrọ kwa na-eju afọ. Agwemeba na ya. Kedu ịma anyị agagozi spiritual. Anyị agagozi spiritual. Iji mee gịnị iji gbakọta Igbo. Anyị agagoga be ebere. Sị ka Chineke biko na ya na-edu ụmụ Igbo. Na ejiri aka ya lụziere anyị ọgụ a. Anyị nwa nke wụ mmadụ. Emere nke anyị ga-emenwu. Otu aka ọ dị. Otu aka ọ dị. Lezie nụnụ onye ka m na-ahụ ya. All my onye ụkwani. We mouth. Egwe ese ji mmiri ụgwọ. Mmiri dịrị dị ihe. Anyị na-ego tụọ aja. Ya ọ na-esikpa m dị a. Ị na-apụta n'ozurugo oke. Ụmụnne m enwe ihe anyị na-eme ka ọ dị mma. Ka ọ dị mma. N'ime anyị niile anyị ekwetego na ọ bụrụ ndụ anyị ka anyị ga-eji wee chụọ aja ka anyị ga-eji wee tinye si ka Igbo gbakọta ọnụ. We have agreed to do it. We have accepted it. Onye ọbụla nke na-eruru anyị oriri ọjọọ ụmụ ndị Benin ndị akpọrọ Benin ka ọwụ obi inu ka ọwụ nke ga-akpọwara nke ha na-echere anyị ọ ga-awụ anyị ga na-aga from one height to the other n'aka nke a n'aka nke a n'aka nke a ha ga-ahụ anyị ka ọ dịrị anyị niile na mma.